Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Onye isi ala Tinubu ejirila sinetọ Itai dochie Femi Fani-Kayode dịka onye nnọchite anya ala anyị n'ime mba Germany n'ihi na mba Germany jụrụ ịnabata ya n'ihi ọtụtụ okwu ikpe oke na nke mkpọrọ masị agbụrụ na nke okpukperechi ndị o kwupụrụ n'oge ndị gara aga. Kepụkepụ nwetara ugbu a na-akọwa na a ga-eziga ya mba South Africa. Onye minista na-ahụ maka ihe ndị na-eme n'ime mba ofesi, Odoziakụ Bianca Odumegwu Ojukwu, ekwuola na ala anyị Naijiria agaghịzi agbachi nkịtị na mwakpo mkpọrọ masị agbụrụ na mmetọ megide ụmụ afọ ala anyị n'ime mba South Africa. Ọ gara n'ihu kọwa na onye isi ala Tinubu enyela ntụziaka ka ụlọ ọrụ nnọchite anya ala anyị n'ime mba South Africa wepụta akara ụmụ afọ ala anyị ndị nọ n'ọnọdụ ize ndụ pụrụ ịkpọkọ ozugbo. Onye isi ala n'oge gara aga Goodluck Ebele Jonathan ekwuola ugbu a na ya ka na-enwe mkparịta ụka gba gburugburu ala anyị tupu o kpebie ịzọ ọkwa onye isi ala n'ime afọ 2027. O kwuru nke a taa oge ụfọdụ ndị ntorobịa zọpụrụ ụkwụ njem gaa isi ụlọ ọrụ ya dị n'Abuja bụ ebe ha na-akpọkọ ya ịpụta zọ ọkwa onye isi ala. Enwetala kepụkepụ ugbu a na ndị omekome a na-enyo enyo na ha bụ ndị Fulani ikpe gbachigharị ehi atọrọla onye njem nke akwụ na ọgba tum tum n'okporo ụzọ awarawa Ụmụogoma nke steeti Imo ma na-achọ ka akpọpụ ha ndị naira 50 tupu atọhapụ onye njem ahụ. Nke a mere na Tuzdee izu ụka. Ọ bụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.